Gọvanọ Anambra Steeti bụ Ọkammụta Chukwuma Soludo ekwugo na ọchịchị ya n'oge na-eteghị aka ga-amalite idekọ aha ụmụ akwụkwọ niile nọ n'ime steeti a n'ebumnobi iji wee na-enye ha ego nkwado agụmakwụkwọ mahadum iji wee benata ahụhụ nakwazi ihe dị iche iche nke a na-agabiga gwazie ụmụ akwụkwọ ka gbaa mbọ tinyekwazi onwe ha na ya bụ ego mgbazinye bụ nke gọọmenti etiti na-enye ụmụ akwụkwọ iji wee gbaa mbọ hụ na ha mere ọfụma na agụmakwụkwọ ha. Chukwuemeka Modelem ga-ewetara gị ozi a. Mgbe ọ na-anabata ya bụ nnukwu ọgbakọ ụmụ akwụkwọ chịkọbara maka ya nke mere na ụlọọrụ gọọmenti International Conference Center dị n'Awka, aka na-achị steeti a bụ Ọkammụta Chukwuma Soludo kọwapụtara ezigbo ọrụ niile ọ rụgoro na steeti a afọ 3 gara aga. O mekwaziri ka ụmụ akwụkwọ mata na ihe o bu n'obi bụ ime ka Anambra bụrụ obodo ebe a na-enweta ọrụ, bụrụ ebe mmadụ ga-ebi n'udo, gụọ akwụkwọ ma mekwazịa ihe ọbụla ọ chọrọ na-enweghị nsogbu ọbụla. Ya bụ ụmụ akwụkwọ ndị karịrị nde narị naira 2 n'ọnụọgụ nọrọ ebe ahụ kwado aka na-achị steeti a bụ Ọkammụta Chukwuma Soludo ka ọ chịa ọchịchị ọzọ dịka aka na-achị steeti a. Ha nọkwaziri na ya nye ya nde narị naira 2 iji kwado ya bụ ọchịchị nke ọ na-azọ ịchị Anambra nke ugboro 2. N'okwu ya mgbe ọ na-enye ya bụ ego, otu onye n'isi ya bụ ụmụ akwụkwọ bụ Maazị Matthew Okpara kọwara na ha ekpebiela ịkwado Ọkammụta Chukwuma Soludo ka ọ chịa ọchịchị ọzọ dịka aka na-achị steeti a maka na o mere nke ọma n'ụlọ akwụkwọ niile dị na steeti a ma rụọkwa ọrụ dị mma na mpaghara niile metụtara steeti a. N'Awka, abụ m Chukwuemeka Modelem.